Akwụkwọ nke atọ nke Mosis dere, akwụkwọ Levitikọs isi nke asatọ. Jehova wee gwa Mosis okwu sị, Chịrị Erọn na ụmụ ya ndị ikom tinyere ya, na uwe ha, na mmanụ otite mmanụ ahụ, na oke ehi nke aja mmehie, na ebule abụọ ahụ, na nkata achịcha ekoghị eko. Kpọkọtakwa nzukọ Izrel niile n'ọnụ ụzọ nke ụlọikwuu nzute. Mosis wee mee dịka Jehova nyere ya n'iwu. E wee kpọkọta nzukọ ahụ n'ọnụ ụzọ nke ụlọikwuu nzute. Mosis wee sị nzukọ ahụ, Nke a bụ ihe Jehova nyere n'iwu ka e mee ya. Mosis wee mee ka Erọn na ụmụ ya ndị ikom bịaruo nso. O werekwa mmiri saa ha ahụ. O tinye n'ahụ ya uwe ime ahụ, were ihe ike n'ụkwụ kee ya, yikwasị ya uwe mwụda, tinye efọd n'ahụ ya, kee ya n'ihe okike efọd nke onye ọka kpara, were ya kegide efọd ahụ n'ahụ ya. Ọ tụkwasị n'ahụ ya ihe igbochi obi, tinyekwa n'elu ihe igbochi obi ihe ahụ na izu oke ahụ. Ọ tụkwasị akwa nkụkụ isi n'isi ya, tụkwasịkwa n'akwa nkụkụ isi ahụ n'ihu ya ihe ahụ dị mbara nke ọlaedo bụ okpu nsọ nke onye nchụaja, dịka Jehova nyere Mosis n'iwu. Mosis wee were mmanụ otite mmanụ ahụ tee ebe obibi ahụ na ihe niile nke dị n'ime ya, doo ha nsọ. O wee fesa ụfọdụ n'ime ya n'ebe ịchụ aja ugboro asaa, teekwa ebe ịchụ aja na ihe ya niile, na ite ọsịsa mmiri na ụkwụ ala ya mmanụ ido ya nsọ. Ọ wụkwasịkwa ụfọdụ n'ime mmanụ otite mmanụ ahụ n'isi Erọn, teekwa ya mmanụ ido ya nsọ. Mosis wee mee ka ụmụ ndị ikom Erọn bịaruo nso. O yikwasị ha uwe ime, were ihe ike n'ụkwụ kee ha, keekwa ha ihe ike n'isi, dịka Jehova nyere Mosis iwu. Ọ kpọta oke ehi nke aja mmehie nso. Erọn na ụmụ ya ndị ikom wee bikwasị aka ha n'oke ehi nke aja mmehie. O gbuo ya. Mosis wee were ọbara ya tinye ya n'elu mpi niile nke ebe ịchụ aja ahụ gburugburu na mkpịsị aka ya, wepụ mmehie n'ebe ịchụ aja ahụ. Ọbara ahụ ka ọ wụkwasịkwara na ntọala ebe ịchụ aja, doo ya nsọ, ikpuchiri ya mmehie. O were abụba niile nke dị n'elu mmehie, na mba imeju nke imeju, na akọrọ abụọ na abụba ha. Mosis wee sure ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ aja. Ma oke ehi ahụ na akpụkpọ ya na anụ ya na nsị ya, o surere ha n'ọkụ n'azụ ọmụma ụlọ ikwuu, dịka Jehova nyere Mosis iwu. O weta nso ebulu nke aja nsure ọkụ. Erọn na ụmụ ya ndị ikom wee bikwasị aka ha n'isi ebulu ahụ. O gbuo ya. Mosis wee wụsa ọbara ya n'ebe ịchụ aja ahụ gburugburu. Ọ bọọ ebulu ahụ na ọbụbọ ya. Mosis wee sure isi ya na ọbụbọ ya niile na abụba ya ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ. O were mmiri saa ihe ime ya na ọrụ ụkwụ na ọrụ aka ya. Mosis wee sure ebulu ahụ niile ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ aja. Aja nsure ọkụ ka ọ bụ ịbụ ihe isi ụtọ. Aja ọkụ a na-atụrụ Jehova ka ọ bụ, dịka Jehova nyere Mosis iwu. O wee weta nso ebulu nke ọzọ, bụ ebulu nke mmeju aka. Erọn na ụmụ ya ndị ikom wee bikwasị aka ha n'isi ebulu ahụ. O gbuo ya. Mosis wee were ụfọdụ n'ime ọbara ya tinye n'ọnụ ọnụ ntị aka nri Erọn, na n'isi aka nke aka nri ya, na n'isi ụkwụ nke ụkwụ aka nri ya. O mee ka ụmụ ndị ikom Erọn bịaruo nso. Mosis wee were ụfọdụ n'ime ọbara ya tinye n'ọnụ ọnụ ntị aka nri ya, na n'isi aka nke aka nri ha, na n'isi ụkwụ nke ụkwụ aka nri ha. Mosis wee wụsa ọbara ahụ n'ebe ịchụ aja gburugburu. O were abụba ya na akụkụ ọdụdọ ya nwere abụba, na abụba niile nke dị n'elu ihe ime ya, na mba imeju nke imeju, na akọrọ ya abụọ, na abụba ha, na ụtakụ ụkwụ aka nri ya. O si na nkata achịcha ekoghị eko ahụ nke dị n'ihu Jehova were otu ogbe achịcha ekoghị eko na otu ogbe achịcha a gwara mmanụ na otu mbadamba achịcha tụkwasị ha n'abụba ahụ na ụtakụ ụkwụ aka nri. O tinye ha niile n'elu ọbụ aka abụọ nke Erọn na n'elu ọbụ aka nke ụmụ ya ndị ikom, wee fee ha ka ha bụrụ àjà ofufe n'ihu Jehova. Mosis wee wepụ ha n'elu ọbụ aka ha, suree ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ aja n'elu aja nsure ọkụ ahụ. Mmeju aka ka ha bụ ịbụ ihe isi ụtọ, aja ọkụ a na-achụrụ Jehova ka ọ bụ. Mosis werekwa ọkpụkpụ obi ya fee ya ka ọ bụrụ aja ofufe n'ihu Jehova. Oke Mosis nwere ka ọ bụ sitere n'ebulu mmeju aka, dịka Jehova nyere Mosis iwu. Mosis werekwa ụfọdụ n'ime mmanụ otite mmanụ ahụ na ụfọdụ n'ime ọbara nke dị n'elu ebe ịchụ aja fesa n'ahụ Erọn na n'elu uwe ya na n'ahụ ụmụ ya ndị ikom na n'elu uwe ụmụ ya ndị ikom tinyere ya. O wee doo Erọn nsọ, dookwa uwe ya na ụmụ ya ndị ikom na uwe ụmụ ya ndị ikom nsọ tinyere ya. Mosis wee sị Erọn na ụmụ ya ndị ikom, Sienụ anụ ya n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Ọ bụkwa n'ebe ahụ ka unu ga-eri ya na achịcha nke dị na nkata nke mmeju aka ahụ, dịka m nyere n'iwu sị, Erọn na ụmụ ya ndị ikom ga-eri ya. Ma ihe nke fọdụrụ n'ime anụ ahụ na n'ime achịcha ahụ, n'ọkụ ka unu ga-esure ya. Unu esikwala n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute pụọ ụbọchị asaa, ruo ụbọchị mgbe ụbọchị niile nke mmeju aka unu ga-ezu, n'ihi na ụbọchị asaa ka ọ ga na-emeju aka unu, dị ka e mere taa. Otu a ka Jehova nyere iwu ime, ikpuchiri unu mmehie unu. Ọ bụkwa n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute ka unu ga-anọgide ehihie na abalị ụbọchị asaa, debekwa ihe ndebe nke Jehova, ka unu wee ghara ịnwụ, n'ihi na otu a ka e nyeworo m iwu. Erọn na ụmụ ya ndị ikom wee mee ihe niile Jehova nyere n'iwu site n'aka Mosis.